Akwụkwọ nke Job isi nke 28. Ụrụ ahụ nwere ọnọdụ ya n'ezie, ọlaedo ahụ bụkwa ebe ha na-eburu ya. A na-ewepụ rayon n'àjà, a na-agbụpụkwa ọla site na nkume. Chineke na-eme ka ọchịchịrị kwụsị ma gosipụta izu oke nke ọchịchịrị na onyinye ọnwụ. Ihe niile, ọ na-egbochi ọchịchịrị ide mmiri a na-awụpụ karịa mmadụ, onye bi na ya, na mmiri ndị ụwa chefuru. Ebe ọ bụ na omimi dị elu nke gbasa site na nke ahụ a na-agba ọkụ n'okpuru ya. Ala ya na ọkụ bụ nkume dị mma bụ ebe amamihe. Àjà nke ya bụ ọlaedo. E nwere ụzọ nke onye ọbụla na-amaghị. Anya nke Jehova ahụbeghịkwa ya. Ụmụ ọdụm ejeghị ije na ya, ọdụm agafeghịkwa na ya. Ọ na-etinye aka ya n'elu nkume ma na-akwatu ugwu site na mgbọrọgwụ. Ọ na-akwatu mgbidi nkume. Anya ya na-ahụkwa ihe niile dị oke ọnụ ahịa. Ọ na-ekechi ide mmiri ka ha ghara ijupụta. Ọ na-emekwa ka ihe zoro ezo pụta ìhè. Ma ebee ka amamihe dị? Ebeekwa ka nghọta dị? Mmadụ amaghị ọnụ ahịa ya, n'ihi na ahụghị ya n'ala ndị ụwa. Omimi ahụ na-asị, ọ dịghị n'ime m. Ọ bụ na nke oke osimiri na-asị, ọ bụghị maka m. Agaghị ere ọlaedo maka ya, agaghị atụkwa ọlaọcha maka ọnụ ahịa ya. Agaghị eji ọlaedo ọpa maọbụ ihe dị oke ọnụ ahịa maọbụ onye maọbụ safia tụọ ya. Agaghị ejikwa ọlaedo dị mma gbanwee ya. Agaghịkwa eji kristal tụnyere ya maọbụ ọlaedo. Agaghị ekwu maka koral maọbụ gbamgbam, n'ihi na amamihe dị oke ọnụ ahịa karịa pearl. Topaz nke Etiopia agaghị ekwe ka ya. Agaghịkwa eji ọlaedo dị ọcha atụle ya. Ebee ka amamihe si bịa? Ebee ka nghọta si dị? Ebe ọ bụ na e zoro ya n'anya ndị niile na-eme ihe ọjọọ, ma zoo ya n'ebe ndị ajọ omume nke ụwa nọ, mbibi na ọnwụ na-asị, anyị anụwo ya na ntị anyị. Ma Chineke ghọtara ụzọ ya ma mara ebe ọ nọ, n'ihi na ọ na-ele anya ọgwụgwụ ụwa ma na-ahụ ihe niile dị n'okpuru eluigwe, iji chọpụta ibu nke ifufe na itu mmiri site n'ịtụ. Mgbe o guzobere iwu maka ihe n'ụzọ maka amụma nke egbe eluigwe, ọ hụrụ ya wee gụọ ya. Ọ kwadebere ya ma tụlee ya. Ọ sịkwara nwoke ahụ, lee, egwu Jehova bụ amamihe. Ịpụ apụ n'ihe ọjọọ bụ nghọta.